ọjị Igbo ka m ji n'aka anyị akwadochago ezumezu nke anyị na-akwado n'ụbọchị nke taa 10th year anniversary nke ndị Anambra United Arab Emirates. Eze nwata na-akpa akwadochago were sị na ọ ga-akpọtukwu obiligwe ekekere ụwa ka ọ bịa duo anyị n'ojije were dukwa anyị n'ọlụla. Ọjị Igbo ka m ji, ana m asị ekekere ụwa, ọjị abụghị ikerie ahụ mere Igbo were na-ekwu okwu n'elu ya na-adọta ngọzi. Ana m asị gị bịa nara ngọzi n'ọjị a nke Igbo ji were na-adọ ngọzi mgbe ọbụla ha chọrọ ihe erimama ha tụtụrụ ọjị kwuo okwu ihe erimama ọ na-eme n'ime ha. Ekekere ụwa anyị na-ayọ gị ihe erimama n'ụbọchị taa n'aha Jizọs. Ihe erimama aha bụ anyị ga-aga n'udo n'ụbọchị nke taa ebe ọbụla anyị na-eje 10th year anniversary anyị ga-eme n'udo n'aha Jizọs. Onye adịrị ndị Anambra niile nọ na UAE mma n'aha Jizọs. Onye adịrị ndị Igbo niile nọ na UAE mma n'aha Jizọs. Onye adịrị ndị Biafra niile nọ na UAE mma n'aha Jizọs. Ka anyị na-agọ n'isi ndị UAE, ka anyị na-agọ n'isi ndị mba niile ebe ọ n'ala Igbo nọ, ebe ọ na ndị Igbo nọ, ebe ọ na ndị Anambra nọ, na mba ofesi niile na Naịjirịa. Onye adịrị anyị niile na mma n'aha Jizọs. O ekekere ụwa anyị ekele gị na-asị gị lee ụbọchị nke taa ụbọchị ọma ka ọ bụ iji anyanwụ ụtụtụ were bidoro anyị ụbọchị taa. Anyị na-asị gị ọ ga-adịrị anyị niile na mma wee ruo na njedebe n'aha Jizọs. O Chineke nna bịa ka ị were ọjị a, anyị na-asị gị gọzie ya ka anyị tata ndụ, tata ahụ isi ike, tata ọmụmụ, tata ọganiru, wee tata ihe ọma nke Anambra na-achọ ịkụ mkpụrụ ya n'ụbọchị nke taa. Ya ma mkpụrụ ga-ezu ndị Igbo niile n'aha Jizọs. Ana m asị mmụọ na-ejere Igbo ozi bịa tara ọjị, mmụọ na-ejere ndị Anambra ozi bịa tara ọjị, mmụọ na-ejere ala be eze Ụkwụọma bịa tara ọjị, agwụ eze nwata bịa tara ọjị. A sị na ihe ọma kachasị ihe ọma bụ ya bụ ihe ga na-atọkwasị ndị Igbo n'isi. Ana m asị ya mụ ihe ọma aha ndị ichie na ndị ọzọ na-ekpe ekpere na ya ga-emezu n'isi ndị Anambra niile n'aha Jizọs. Ya ka ewapụrụ anyị ọjị a ka anyị taa ya tata ndụ, tata ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eze nwata na-akpụ otu aka ọ dị. Ọjị m agbada na ịnọ, ọ gbara ọfụma, ọ gbakwara ọfụma, ahịa na-anọ ụbọ na-anọ, ọ gbara ọfụma. awara m nke ụtụtụ anyị ga-anọ, awara m nke ụtụtụ ya agba anyị nọ, nwakwasị ọzọ n'ehihie anyị agbakwa ịnọ. Anyị ga-anọ n'aha Jizọs. Ndị Anambra niile ga-anọ n'aha Jizọs. Oke mmadụ apụtago, ọ na-akpọ m Zaya Kọt. Eze nwata na-akpụ